Ndị ahụ na-agbagasị n'okporo ụzọ awara ahụ si Enugu wee na-aga Onitsha bụzi nnọọ ndị ga-ekutu ume ndụ ugbu a n'ihi etu gọọmenti Anambra steeti si nnọọ wee gbapụ ya ọsọ wee zaa ọbata obi na mpaghara okporo ụzọ ahụ bụ aga bụ mpaghara okporo ụzọ Agụọka. Ngozi Obileri mere njem na mpaghara ebe ahụ ịmata etu ọrụ si wee na-aga ga-akọtọpụrụ gị akụkọ a. Ndị ahụ na-akwọ ụgbọala agafe ya bụ ụzọ bụ nnọọ ndị na-enwe aṅụrị nke ukwuu dịka ahụrụ ha ka ha nọ na-elele otu esi arụ ya bụ ọrụ. Oge ndị nta akụkọ rutere na ebe ahụ a na-awụ kolta n'ụzọ ebe ahụ mebiri emebi. Ebe ahụ gakwara akụrụngwa eji arụgasị ya bụ ọrụ ya na ndị na-arụ ọrụ ka ha nọ nyafụ maka ya bụ ọrụ. Ka ọ na-agwazi ndị nta akụkọ ABS okwu, ka onye ji ọkwa project supervisor ya bụ ọrụ ngo bụ Injinia Zuka Igwatu kọwara na Gọvanọ Chukwuma Soludo tiri ministri na-ahụ maka ọrụ na Anambra steeti iwu ka ha gaa ma dozichaa ụzọ niile mebiri emebi ka e nwee ike nwee ụzọ dị larịị na mpaghara steeti a niile. Injinia Igwatu, onye ọrụ Anambra State Ministry of Works, kọwara na ha nọkwazi ọrụ na ụzọ Amansi nke ochie esi aga Enugu, ụzọ Ọka Road na New Cemetery Road nke dị n'Onitsha, ya nakwa Onitsha Asaba Express Road by Oga Junction, dịka Gọvanọ Soludo si nye ntụziaka ma kwee nkwa na ọtụtụ ụzọ bụ ndị a ga-ebido ọrụ na ya ngwa ngwa mmiri benatara. Site n'Ọka, abụ m Ngozi Obileri.